asaa ma ọ bụ efu itoolu efu asaa otu otu abụọ otu efu otu asaa. Ebe a ka ị ga-akpọ ka iweta mkpesa gị n'oge kwue ka ha nụ iwechake n'asụsụ Igbo onye nọ ngalala. Oi no oi Sonny ndewo Ami oi ọ dị mma oi sọ na ndewo ọ bazighị iri ịjụ gịnị ga-achake n'asụsụ Igbo n'ihi na nke ikwudoro ekwu na anyị na-agbalịsi ike ịnụ ihe ikwuru ngalala amaghị m ebe o si o eche m na ebe ọ bụ na udu mmiri adịzighị na ọwara nzikọrịta ozi ka na-enyere anyị aka. Ehihie ọma nnọọ James nọ nga nnọọ nwanne m ndewo ịbịarụla buru nsogbu gị weta mkpesa gị hapụkwa sọrọ ịbọba aka oji ngazieri anyị nwere ajụjụ malite na nke a wee ruo na nke Z họrọ nke ị chọrọ ịza. Ọ dị mma nke a na-ekwusi ị na-ege ntị nke a na-ekwusi the governor said the estimate is geared towards sustaining his performance. Oji ngajeri ọ dị mma ngwa kwụrụ bụ nke a naanị ugboro 10 ugboro 10 ọ dị ebe a oge okwu ajị ego n'obi ọma ya niile na-eweta ya erita nsogbu anọ ngwa ka anyị bido ugboro 10 na ka anyị si amalite nsogbu ngwa gbanyụọ igwe okwu gị dabọda pibisi m aka maka dobra naanị ugboro 10 dabọda pibisi m aka maka dobra dabo da pibisi m aka maka dobra ngwa kwuo nke a naanị ugboro 10 chee ka nye gị ọzọ second ni sekesi na selen banye na selense ngwa
ugboro iri second ni second si na selemba ya na selense imere ka ị dara lee ya ọ bụ isi chọọ mgbịrịmgba aga m na-akụrụ gị mgbịrịmgba lee ya ihe njikọrọ gị mgbịrịmgba bụ na ị nwere akpụ obi wee nwalee ncharị ndị otu Sọnị Bọbọ na Ejike dị Okpo na-agba ọsọ n'ọgbọ onye nọ ngala ala eyi ọma o atọdokwana onye nke aka ma akwacha oji ngajiri ọsị na ha tọdo Sọnị Bọbọ aka na akpịrị onye nọ ebe a eyi ọma o meyo ndị mee gịnị meyo ị ga-akpọchigha anyị meyo nọgharịanụ onna meyo ihe ga-eme na ị ga-akpọchigha anyị o sighi m n'aka ma ọlị 08151017777 maọbụ 09071121017 onye nọ ebe a onye nọ n'igwe okwu oi Sọnị saa ọ dị mma Sọnị ọ dị mma daalụ ịnụrụ ihe Sọnị kwuru na ụzọ niile esi be ha apụ gbachara mbize o teela ikwubere okwu a kemgbe afọ gara aga kpatara nji ajụ Sọnị Bọbọ kwa ụbọchị kwa izu ọbịa ngala ala ma jụọ ya sị ya olee onye na-anọchite anya ụnụ n'ogo etiti olee onye na-anọchite anya ụnụ n'ogo steeti ọ ndị a niile kwesịrị itinye anya mara ihe a ga-eme ala unu bi n'ụzọ adịghị mma dị nga ahụ ana m echekwa na ha niile na-anụ ha biko gbatara ndị unu bi ọsọ enyemaka Sọnị daalụrị nne onye ka anyị kelere oji ndudu daalụrị nne anụ ụfọdụ adị m anụ ụfọdụ oji ndudu kpọchigha anyị 08151017777 09071121017 anyị adịghị anụcha ihe oji ndudu na-ekwu ka anyị mara na anyị ga-anụ nke onye a na-ekwu onye ka anyị nabatara ehihie ọma oi onye ka anyị na-ekwu onye ka m kere ọ chọghị ikwu afịa
08151017777 09071121017 efu asatọ otu ise otu efu otu asaa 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 efu itoolu efu asaa otu otu abụọ otu efu otu asaa. onye n'ebe a o ji ndụdụ nnọọ ee o nnọọ ọsọ ụzọ batara jigharị ndewo oji ndụdụ eme ọgọ anyị na ha achịkọ nwayọọ nwayọọ na nri adịrị gị ebe a ma ọ bụrụ na ịzata ajụjụ anyị n'oge chake n'asụsụ Igbo anyị ga-enye gị oge okwu n'efu. ehihie ọma, onye ka anyị kelere? ehihie ọma oji ngaji eri iyi uwe ọnụ n'ehihie a efu asatọ otu ise otu efu otu asaa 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 efu itoolu efu asaa otu otu abụọ otu efu otu asaa. ehihie ọma ịma na oge ekeresimesi oge ngwụcha afọ na afọ eru ọ dị ka ndị a na nwee ọwara nzikọrịta ozi ha na fụ ahazi ọwara ha ma ndị ya enye bonus ma ihe ndị ọzọ dị iche iche ana m echekwa na ya na mma ọnọdụ aka n'ihu 08151017777 09071121017. nagide anyị osighị anyị n'aka onye nọ ebe a na ọ gharịkere ka anyị mara na nke gị ọ ga-ekwebata ọ dị mma
08151017777 09071121017. ị nwekwaziri ike dịka wara nzikọrịta ozi akụkọ a na-eme ọnụ ka o si wee sọ ya gakene na ọgba ikuku ka a na-ahụ anya gaa na Facebook ka ị pịa Omega 101.7 FM itinye live ka ị ga-ahụ anyị ebe ahụ ị nwere ike si n'ebe ahụ zitere anyị ozi anyị ga-agụpụta ya ebe a maka na akụkọ a nwere ka o si aga o ji ngaji eri ahụ na maka na ọ naghị afịa gị ahụ nweta ada nke gị na netwọk atọdịghị gị aka na akpịrị ọ dị ka netwọk ka dị favorable na Abakaliki karịa n'ebe a ihe ekwesị ka ndị ọzọ kwuo okwu ọkụ ya Onye nọ n'ọgbọ? ehihie ọma ana m anụ ya onye ka anyị kele daba akwa o ọ dị ka ihe anyị eme ka mụ aka James weta kenere rịpọtụ nke gị ka mụ weta nke m ka anyị wee na-aha ịchọkwazịa gaa na Facebook 101.7 FM ị ga-ahụ anyị ebe a isonyere anyị na live streaming ikwute mkpesa gị ebe ahụ anyị ga-agụpụta ya ị nwekwazi ike sitekwa text message na 08151017777 maọbụ na 09071121017. mkpesa nke m enwere m mkpesa mana n'izuụka gara aga na anyị kenere ndị gara na agbazetụ mbize ndị ahụ niile dị na mbize ka a ga-akpịa ụzọ ọjọọ ahụ sitere Igbo Ukwu gaa Nnewi anyị wee pụta hụ na anyị fụziri nnukwu ụgbọala okporo na-akpọle ụzọ bekee kpọrọ katapila ebe bụ na katapila nọ nnọọ na-alụ ọrụ ebe ahụ na-alụsi ike wee bịa ebe a wee tie mkpu kenechaa nnọọ ndị aka ha dị na nke ahụ mana ekwukwara m sio katapila ahụ na-arụ ọrụ ebe ahụ na ọ gara were aja kpochie gọta ọwa mmiri a na-ekwu ka a mara ka a ga-esi kpọpe ya akpọpe o were aja kpochie ebe ahụ na-ejikwa m n'aka na ọrụ ihe ọ na-arụrụcha na ọ ga-awaghịsịkwa ya mepee ya ka ọ ghara ịbụkwa udu mmiri bịa ọ bụ problem anyị na-ekenekwa ha mana enwere nke na-amaghị aka n'ihu ngala ala ịchọ isi nkwọ ọmụchu wezi je ụmụnze ụzọ aka ma ọlị ma ọlị ọkọchị apụna ndị nke a dị n'aka onye nnọchite anya mpaghara Anambra South n'ọgbakọ omeiwu etiti oge eruola bịa tinye anya n'okporo ụzọ ahụ onye nnọchite anya Orumba na Agụata ndị mmadụ abụọ ahụ na ọgbakọ omeiwu steeti tinye n'anya ka unu mara ihe unu ga-eme otu akwa ka ọ dị ụmụ ụzọ ime obodo dịka isi ebe a gakwazịa ime obodo ndị ọzọ ndị ọchịchị steeti Imo ebe a ụmụuchu na steeti Imo gbara agbata obi biko na ọkọchị apụọla ka unu leba ya anya mara ihe unu ga-eme maka ya enwere m mkpesa mbụ ihe a amaghị m o nwere ka o si ada n'akụkụ James gabakere n'iru. ehihie ọma o nọ ahịa bụ James ehihie ọma nwanne m. anyị na-anụ olu gị aka
aka the gentle daalụ o. Ụzọ ahụ ama m ebe ọ na-ekwu ihe ahụ. Ụzọ ahụ ọ nakọta tiwa ụzọ abụọ. And ụzọ ahụ bụ onye na ebe a. Ehihie ọma. Ehihie ọma o. Biko gbadata igwe okwu gị. Dịkwazịara gị dede nnọọ. Ebe ka isi akpọ Mike? Anyị ga-egbubi oku a ma ọ bụrụ na ị gbanyụghị igwe okwu gị. Gbanyụọ igwe okwu gị ka anyị n'onu gị. Anyị na-anụ onu gị. Zero 815-1017777. Amaghị m ihe ọ na-ekwu ọsọ na anyị. Ịchọ iweta mkpesa gị ọ ga-aka mma na ịtrai dị civil enough. Maka na ịbịa ebe a na-ekpe ikpe okwu, ị mara na ọ dịghị onye ị chọrọ ka ọ nụrụ ihe ị na-ekwu. He kept repeating ọnụ. Onye na ebe a? Onye na ebe a? Anyị nwere nke A ruo na nke Z, họrọ nke ị ga-aza. Anyị azagodu n'otu na a na-azụ ụzọ abụọ. Họrọ nke ị chọrọ ịza ka anyị jigodoro gị tutu iruo na sekend bụ nke abụọ ka ọ bụ. Ya ịchọghị ịkụ ichi mmadụ ka a na-aya. Ọ dị mma. Ngwakwere m nke a naanị ugboro 10 dede. Nọkwa ya? Ụkọchukwu Okechukwu kwuru okwuchukwu n'ụlọ Chukwu dị n'Arọchukwu. Ngwa. Ibere ka ị dara ya da dede ịnwa adịcha ka ọ dị. Gwa gị ịhụkwanụ m. Ịgwara ka nwoke a si na ọchọ igbo m ihe nna ngwa nwakwa ọzọ. Ụkọchukwu Okechukwu kwuru okwuchukwu n'ụlọ Chukwu dị n'Arọchukwu. Okwuchukwu. Ibere ka ị dara. Ngwa họrọ ka ndị iti nke ị chọrọ ka a kpọọ gị n'ehihie ya dede. Họrọ iti nke ị chọrọ. Elanụ onye a nwata akwụkwọ ya ji aka ya enene onwe ya akwụkwọ, ya ji aka ya pasị onwe ya. N'ebe ka anyị chịkọtara ya maka na anyị nwere ihe mmemme pụrụ iche. Ọkụ wedị maka anyị na-eme. Cheta na ọ bụrụ na o ji nkeji 15 gafee elekere 3,
ụbọchị Fraịde na-abịa abịa anyị ga-enyekwa gị ohere ka ị weta mkpesa gị dịka ọ gbasatara ọchịchị ọha karasị. Ọ bụrụ na amasị gị ị ga-achake n'asụsụ Igbo n'ihi na Ajị Ego Maazị Emeka Anọzie na oriakụ ya na Ezinifitagụata ha kpotere oge okwu ngalala ka anyị wee na-apịachara gị na-asị gị jisi ike n'ihi na asụsụ Igbo ga na-aga n'ihu. Ọkụ elekere 5 aga m ewetara gị ozi ekele. Elekere 8 James nọ ngalala ọ ga-abịa gọrọ gị akụkọ ụwa. Otu a ka anyị na gị ga-esi wee anọrị na nke tata. Ọkụ elekere 4 Prime Factor ga-ewetara gị aproko special. Tuturu oge ahụ amaghị m nwere otu ihe maọbụ abụọ James ga-ekwu ka anyị wee pịachie. Asị m ndị Igbo ya gaziere unu mgbe niile. Ọ dị mma. Ọ na-ehụlanụ otu o si wee dobie ma mụ onwe m na-asị gị na udo dị ma ọ bụrụ na ị ga-ekwe. Otu a ka m si achịkọta ya na nke tata. Ka Chineke chebe gị, gọzie gị, bụrụ ire ka ọ mụkwasị gị si n'ebe obi dị nsọ, mere gị amara, kasị ego obi ebe ọ bụ niile eru uju gị kachasị nke tụọ egwu ya wee kachasị na nzuzo ka o wee dịrị gị ma na ndụ gaji bịa niile amara ya ka na-abara anyị ụba. Aha bụ Nwannukwu Chi rọtara n'aha James Wikanyo. Otu a ka anyị si achịkọta ya na agba nke abụọ. Chere m ma ọ kụọ elekere 5 amara ya wee ezuworo m. Thank you.